Igbo ndị ọma, ufe ndị Igbo abịala ọzọ taa. Isi akụkọ anyị nke taa bụ obodo Hịhọ, obodo nzuzu. Obodo Hịhọ bụ obodo na-eme ihe dịka ha bụ ndị nzuzu ma ọ bụ ndị iberibe. Ụfọdụ ihe na-eme na Hịhọ na-akpa amụ. Ndị ọzọ na-abụ ihe mwute n'ihi na nzuzu ndị Hịhọ na-ebutere ha nsogbu oge ụfọdụ. Ngwa, ka m kọọrọ unu ụfọdụ ihe ndị na-eme na Hịhọ. Otu nwoke onye Hịhọ fọjuru ji na nkata buru nkata ya n'isi na-eje ahịa. Ya esekpurukwa baro nke bụ wheelbarrow n'asụsụ Bekee n'aka. Mgbe ọ na-eje, o zutere otu nwoke n'ụzọ. Nwoke a lere ya anya, fufee isi, jụọ ya ajụjụ sị, Kedụkwanụ ihe bụ nke a? Ọ kaghị mma na itinye nkata gị n'ime baro? Mgbe ọ nụrụ okwu nke a, ya ebutuo nkata ya, donye ya n'ime baro. Ma kama ọ ga-akwara ibu ya n'ime baro na-eje ebe ọ na-eje, ya ebulie baro na ihe dị n'ime ya tụkwasị ya n'isi ya. Ndị hụrụ nwoke a n'ụzọ amaghị ma ha ga-ebe akwa ma ọ bụ ha ga-achị ọchị. O nwekwara otu nwaanyị onye Hịhọ. Ya na nwa ya so na-aga n'ụzọ. Nwatakịrị a dị ka ọ bụ nwata arọ 2. Na mberede, mmiri malitere izo. Ọ dịghịkwa ebe mgbaba dị nso ebe ha nwere ike ịnọdụ zere mmiri. Nwaanyị a ejighịkwa mbụlarị ọ ga-eji kpuchie ya na nwa ya. Ihe o mere bụ nke a: ya ekuru nwa ya, bulie ya elu, tụkwasị ya n'isi ya. O mere nke a ka nwatakịrị ahụ kpuchie ya ka mmiri ghara ịmazụ ya ahụ. Ọtụtụ ihe akụkọ dị otu a na-eme na Hịhọ oge ọbụla. Ọ dị otu akụkọ dị oke mwute nke mere na Hịhọ m chọrọ ịkọrọ unu ugbu a. Otu nwoke na nwunye ya mụtara ejima ndị nwoke. Ha kpọọ nke mbụ Okechukwu, kpọọ nke ọzọ Chukwueke. Mgbe ihe akụkọ nke a mere, Chukwueke na Okechukwu dị arọ 7. Nne na nna ha kwadoro ije ikwu nne ha, ebe ha ga-anọpụ ọchị tupu ha alọghachi. Njem nke a bụ maka ịkwa ozu na olili nwanne nne ha, ma ha achọghị ka Okechukwu na Chukwueke soro ha jee. N'ihi ya, nwoke a na nwunye ya kwadoro nke ọma, hazie ụlọ ha ịhụ na ihe niile dị mkpa nke ụmụ ha ga-achọ zuru oke n'ụlọ ha. Ha debere ha ji, mmanụ na eju si ha were ihe ndị a mee nri ma agụụ gụọ ha. Ha debekwara otu ọkpụrụkpụ anụ ọkpọọ n'ime ngịga dị n'uko. Mgbe ha richara nri ehihie, nne na nna ha hapụrụ ha wee malite njem ha. Okechukwu na Chukwueke wee jee na mbara soro ụmụaka ibe ha na-egwu egwuregwu. N'oge abalị, mgbe ha lọtara n'ụlọ ha, agụụ malitere ịgụ ha. Ha wee kpebie na ha ga-eri ji ahụrụ ahụ na eju ahụrụ n'ọkụ. Ha baa n'usekwu, chọpụta na ọkụ akwanyere n'ehihie fọdụrụ obere ka ọ nyụọ. Ha weta nkụ, wetakwa avụfụ nkwụ, were ya rohuo ọkụ ahụ. Okechukwu ekwu okwu sị, ka anyị bu ụzọ tinye eju n'ọkụ. Ọ bụrụ na eju eghee, anyị etinyezie ji n'ọkụ. Ma Chukwueke akwadoghị nke a. Ya sị, ọ ka mma na anyị bu ụzọ hụọ ji. Ọ bụrụ na ji eghee, anyị etinyezie eju n'ọkụ. Ebe ọ bụ na ha enweghị ike ikwekọrịta n'otu mkpebi ha abụọ nabatara, ha sị na ha ga-efe nza wee kpebie ihe ha ga-eme. Ha wetara mkpịsị azịza gbajie ya, nweta mkpịsị 2, ma ogologo mkpịsị ndị a ahaghị otu. Otu mkpịsị dị ogologo karịa nke ọzọ. Okechukwu jidere mkpịsị azịza 2 ndị a n'ụzọ na-adịghị onye ga-amata nke bụ nke n'etiti ha. Ya agwa Chukwueke sị ya sepụta otu mkpịsị. Ọ bụrụ na ya esepụta mkpịsị nke ogologo, ha ga-ebu ụzọ tinye eju n'ọkụ. Ma ọ bụrụ na ya esepụta mkpịsị nke mkpụmkpụ, ji ka ha ga-ebu ụzọ tinye n'ọkụ. Nke a ka ha mere. Ma mgbe Chukwueke sepụtara mkpịsị, ya bụrụ mkpịsị nke ogologo. N'ihi nke a, ha chịrị eju anọ chinye n'ọkụ. Eju ndị a wee malite ịgba ụfụfụ, gbọnyụọ ọkụ. Ma anụ eju ndị a egheghị eghe nke ọma ikwesị oriri. Ha amaghịkwa ihe ha ga-eme. Ha gbalịa ka ike ha ha ka ha rugbuo ọkụ. Ma mbọ niile ha gbara abaghị uru ọbụla. Mgbe nke a na-eme, chi ejiela jimie nke mere na ha enweghị ike ije na ebe ndị agbata obi jee mụta ọkụ. N'ihi ya, ha lakpuru n'erighị ihe ọbụla. N'ụtụtụ, agụụ malitere na-agụsi ha ike. Ha echeta na ha nwere ọkpụrụkpụ anụ ọkpọọ na ngịga. Ha ekwekọrịta na ha ga-ebu ụzọ taa anụ ọkpọọ ha, ṅụọkwa mmiri tupu ha amalite isi nri ọbụla. Ha sị na ha ga-ekewa anụ ahụ, nweta oke abụọ na-enweghị nke karịrị ibe ya, ka onye ọbụla ghara iwegbu nwanne ya. Okechukwu wee kpọwa anụ, nweta oke abụọ, ma ha abụọ aghaghị otu. Chukwueke wee sị, ebe ọ bụ Okechukwu kewara anụ, na ya ga-ewere nke nnukwu. Ma Okechukwu ekweghị. Ya jụọ ya ajụjụ sị, ọ bụ ihe ọjọọ ka m mere wee kewaa anụ ahụ? N'ikpeazụ, ha sị kama ihe nke a ga-esere ha okwu, ka ha jekwuru Maazị Njọkụ ka ọ doziere ha okwu. Maazị Njọkụ bụ onye a maara nke ọma na ọ bụ onye nwere amamihe. Ọ bụkwa onye na-eme ihe na-agbagwoju mmadụ anya. Ụfọdụ mmadụ na-atụ ya egwu, ma ọtụtụ mmadụ were ya dịka onye nọ n'agbata ndị mmadụ na ndị mmụọ. Iwu ya bụ, egbe bere ugo bere, nke si ibe ya ebela, nku gbajikwa. Oge ụfọdụ, ya ekwu okwu. Njọkụ na-asị, nwa mmadụ emegbula nwa mmụọ, ma nwa mmụọ emegbukwala nwa mmadụ. N'ihi ihe ndị a, ọtụtụ mmadụ na-ebugara ya okwu na-esere ha ka o doziere ha. Ma ọ bụghị mmadụ niile ka mkpezi ikpe ya na-amasị. Mgbe Okechukwu na Chukwueke bịaruru na be Maazị Njọkụ, ha kọwara ya ihe bụ isi ije ha. Ha gosiri ya ọkpụrụkpụ anụ abụọ ha ji bịa, kọwakwa na otu n'ime akpụrụkpụ anụ ndị a buru ibu karịa nke ọzọ. Ha gara n'ihu gwa Maazị Njọkụ na ihe ha chọrọ bụ ka o kere ha anụ ndị a ka ọ ghara otu, site otu a mee ka onye ọbụla ghara ịghọgbu nwanne ya. Maazị Njọkụ lere ha anya n'ihu, kwa ikiri. Ya zaa ha sị, ihe unu chọrọ bụ ihe rara ahụ ime, ma n'agbanyeghị nke a, aga m agbalị mere unu ka unu si chọọ. Maazị Njọkụ nara ha ọkpụrụkpụ anụ abụọ ndị ahụ wee sị, n'ezie anụ ndị a ha ga otu. Aga m ebepụta anụ site na nke nnukwu mee ka ya na nke ọzọ ghara otu. Ya gaa n'ihu bepụta anụ, tụnye ya n'ọnụ ya, taa, lokwaa ya. Ya ewelite ọkpụrụkpụ anụ abụọ ndị ahụ, jide otu n'aka nri, jide nke ọzọ n'aka ekpe. Ya etie mkpu sị, ewo, ọ dịkwa ka ekejọla m oke a. Ihe m bepụrụ na nke a emeela ka ọ dị ntakịrị karịa nke ọzọ. N'ihi ya, aga m ebepụ obere anụ site na nke karịrị ibe ya, mee ka ya na nke ọzọ ghara otu. Maazị Njọkụ gara n'ihu bepụ anụ site na nke nnukwu. Ma mgbe ọ na-eme nke a, ọ kpachapụrụ anya hụ na anụ fọdụrụ n'ọkpụrụkpụ anụ nke a ga-adị ntakịrị karịa nke ọzọ. Ya atụnye anụ o bepụtara n'ọnụ ya, taa ya ma lokwaa ya. Dịka o mere na mbụ, Maazị Njọkụ wepụtara ọkpụrụkpụ anụ ndị ahụ n'aka ya abụọ, jide otu n'aka nri, jidekwa nke ọzọ n'aka ekpe. Ya etiekwa mkpu ọzọ sị, Ewoo, emejọkwala m ihe nke a ọzọ. Unu ewela iwe, aga m emezu nkwa m kwere unu ime ka oke abụọ ndị a hara otu. Ya agaa n'ihu bepụta anụ n'ọkpụrụkpụ anụ nke nnukwu, nke mere ka ọkpụrụkpụ anụ fọdụrụ dị ntakịrị karịa nke ọzọ. Maazị Njọkụ tinyekwara anụ ahụ o bepụtara n'ọnụ ya taa. Otu a ka Maazị Njọkụ ji ụzọ aghụghọ tachaa anụ ahụ niile. O nweghị nke ọbụla rutere Okechukwu na Chukwueke. Ya bụrụ na Okechukwu na Chukwueke mee n'ihe ha ji bụrụ ndị hịhọ. Ha achọghị ka nwanne ha keta oke karịa nke ha. Ma n'ihi nzuzu ha, Maazị Njọkụ, onye na-ekwesịghị iketa oke ọbụla abụrụ onye tachara anụ niile. Tụfịakwa. Onye nzuzu dị ka onye isi na-eje ije naanị ya. Nsogbu dị na nzuzu bụ na ọ naghị ama onwe ya. Ndị Igbo sị na a tụọrọ ọmara, ọ mara, a tụọrọ ofeke, o fenye isi n'ọhịa. Ebe a ka akụkọ anyị a kwụsịrị. Ka ọ dị ụbọchị ọzọ. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka zisaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwaa ya.